alelemo ewume ije n'ụwa mụ nọ na-egetie n'ụwa ewu ije nemobia yili mo n'ụwa nemobia yili mo ka ije ije gbuo Olisado onye nwe egwuleri abịakwa n'ọzọ ije ụwa mọ n'ọbụ egwu ode n'ụwa ife tinyere onye ka o ji aba n'ụwa ka etinyere ụmụ n'elu ụwa n'ọbụ egwu a akwa ofu nwa n'ebe onye ga-abụ nwanne m ọ bụ mụ na onye ga-eti elu ajụrụ m ọ bụzi mụ na onye ga-atụ alụ sọmadị na-abụ afa nne gụrụ nwa ije n'ụwa n'ọgụ egwu Olisado onye nwe egwu ekoro yọrọ jebe ọyọ amamive na-akpọrọ ụmụ amarụ ka vasi ekwu ahụ amarụ ka vasi etu ahịa banụ alelemo Olisado amadọba amosu bi n'obodo na nwa na-etu anyị afa amosu dị n'ọgwụ edogo na nwa larụsigula kemalụkwa amosu bi n'ọgwụ amosu bi n'ụlọ n'ụlọ kemalụ owogo amosu bi n'ọgwụ na fakpọla nyo ebuyalisi amadọba na chionya dị n'izu bụ okwu chionya dị n'izu n'ife ma mme ya n'ụwa ọsị nwata je ga-agụba ejie n'oge nye ya mbazụ eji egwu ji mana si m ọfịa na-asọ nkata ọfịa na-asọ nkata bike pụ n'elu mbọsị pụlelo n'ụwa nkata bịa n'ọfịa okwu onye agụleri ịma na ọnwụ egburu oji eji chụọ aja n'ezie nu emesịa n'oge epu ome n'ụwa mmiri malugo salu garụ a mana abụke kala aja owelisi abụrụ oke nwe na ọ dị ama azụ ke malụkwa n'iru ka oke nwe na ama amosu bi n'ogbe na-ehihụla amosu bi n'ogbe na-alarụla n'ụwa amosu bi n'ogbe na-eti ụla n'ụwa ọyịmụmọ ụla na-atụba amosu bi n'ogbe jere ozi nzukọ amosu bi n'ogbe na-eri arịrị n'ụwa amosu bi n'ogbe na-agwa agwa alịrị kafa na-erio ewume a amosu bi n'ogbe bebe gakwa n'ụwa amosu bi n'ogbe na-etu anya afa gị malụkwa amosu bi n'ogbe na-elu anya Olisado mụ na Timuso atụala ofe ka inu nwofe kefe yi si n'ọfịa ọkwọli ara nyụrụ n'enu nkwụ o wee gbazie n'ijijigharị n'anya osimiri adịghị onye nọ n'ụlọ onye jele osimiri ka osimiri na-eri nwanne m ikolika adịghị ka agwọ n'enu ụwa
maka na agwọ na-amị amị oke marụkwa mana agwọ tụrụ mbe n'ụwa tụrụ ogogoro oke marụkwa ife anyị ji atụ ilu n'ụwa ife anyị ji atụ ilu bụ ka ogbe ofe kegharịnụ maka na ofe ka marọ mgbe ekele nke ụkwa egwu Olisado n'ọbụ ninu asị mma mmalụ nkafa si ekwu ya amalụ ife nwanne tulu m ogo amalụ nkafa si akpọnụ m afa alịlị Olisado nyewe bi si na amosu dị n'ogbe na akpọnụ m amosu dị n'ogbe n'ebe alịlị n'ụwa Ubuma n'ebe akwa n'ụwa Ubuma n'ebe Ubuma nọ n'ebi ajụlụ m amalụ m ife a na-akpọ n'ụmụ amalụ m ife a na-akpọ n'ụmụ amalụ m afọ tutu banyere m Olisado mụ na Chimuso ilo dị n'obodo esika ke marụkwa mana nwa bịala ụwa bịagonu na o nwere onye a ga-agbazila ọsọ n'ụwa ukwu ka na-ekwu onye na-ebi enu oke na-ezela onwe asị m ọkụkọ na-akpa nri anya ufi akọkwana ya ọkụ ịma na nkwụta n'ọbụrụ ụjọ ife ji emeta nwaanyị mma ka eji egwu ya egwu anya keji n'ụjọ wee dazile enwe n'enu ọgọ mmeli mmadụ n'ụwa ga-egbu n'ụmụ ka njụ ọnụ ka ma ojejeje ga-abụ onye mmele ọgọ ya ji egwu onye mmele ọgọ na ọ bụ onye njọ maka na ọfọ ka nji aga umibe ke m ntị n'onu ka ntụnye unu azụ na nsi olu nata maka amosu dị n'ogbe nya ka mụ na-akọ maka gbụsị gbalụ mmadụ n'elu ụwa inelu anya nọ dị n'ime akpa gị nwanne m ya bụ na onye male mmadụ na-egbu agha ka ị marụkwa mana ọmụọgọ ga-adị lele amosu na-ata mmadụ n'elu n'ọbụ agbata obi agha ya bụzi na amosu adịrọ mma agbata obi gị malụ okwu Olisado na anụ mmelụ ọgọ bụlụ ọgọ anụ ebulu ọgọ wee na n'ọfịa olulu mbozi na-enwe aṅụle wekpozi agbata obi ka anyị jeze golie maka na anyị melụ lọnchinu ego wee karịa anyị wee mebesala ka mamụ n'otu na ọ bụazi ezi na ndị ayele ego karịla akarị maka na ofu onye adị eli ego egwu anyị wee mesizie n'uwe naba nseke n'ilo wee bidozie ndị mụ na afọ dị na mma ndị kpọrọ mezi oyi bido wee lobe m ilo ndị na-emeli ife wee bido kpọba masị ilo na-asị wee karịa ọ bụ gịnị ka mụ na-ekwunu ọgọ mmelụ n'elu ụwa n'ọma mbumewo ama m na onye mmelụ ọgọ ji egbuozi ọgụ wele ego nyelia jechebe dibịa wee sugo atịba n'osusilu nya bụ atịba ịma na o juru afọ o wee chụbazie m ka ogbue n'ọchụlụ m n'ife n'ọchụlụ m na mmụọ mana ife niile o melụ n'elu ụwa na o nwere isi maka na chi ya dịrọ n'izue na o nwere ozi ka Chukwu wee kpọọ ya n'ụzọ asị na chi nwata kwapue emenumana n'oge bute ike na o mere izu na o mere ọnwa
onye gwara m ọgwụ bịazi asịsa n'iru m onye gwara m ọgwụ wesaba asịsa nwanne m wekwube ndị omeleme na ndị ololelo nwanne m wee bụzie n'ụzọ anya wee bụlụsa anya wee kilibe n'usinima ibe ndolia ezi ọyọ ka isi eme o ibe ndolia ezi ọyọ nke na-eme mmụ ogwu ibe ndolia ezi ọyọ nke butere nseke nke butere akpọmasị wee tinyezie mụ na nwanne m nke butere nseke o n'ime mmụ nọghị mụ nwanne ọ bụ ka isi eme ị ga na-egbu m egbu n'ụwa na mkpọlị ka ilibe ị ga na-egbu m egbu n'ụwa na mkpọlị ka ịkụwa ị ga na-egbu m egbu n'ụwa na nyere ihe ego m nwanne ọ bụ ka isi eme azụ nyere chebezie jidezie nya welisienu oyimo ọ bụ ka isi eme ibe onye metalụ n'ụwa na ọ ga-afụ ya onye mmeli mana mma n'ezie na ọgana onye mmeli njọ n'ezie na njọ ya na nwanne m nọkwa Chinwikpe n'akaba ji wee kpọọ m ebughalịsị ama dọba ma wetuzielu m afọ ebughalịsị ama dọba ọgba ga-egbe ma o gburu ebughalịsị ama dọba egwu eyi mma ma o gburu ebughalịsị ama dọba akpụọ ya ọgwụ ma o metụrụ ebughalịsị ama dọba ebughalịsị ama dọba ebughalịsị ama dọba enye poison ma o gburu ebughalịsị ama dọba amaghị ube ma o gburu ebughalịsị ama dọba agbaghị egbe ma o gburu ebughalịsị ama dọba ebughalịsị ama dọba oyimo ebughalịsị ama dọba chebe ọgwụ ebe ka mụ na-eje o olisado ka anyị naba n'ọzọ oborue ka njeke na-ebughalịsị adọba n'ọzọ oboro maka na ikuku bughalịsịa n'ọdụ igwe ọdụ igwe akpụlụzia n'ofu ebe unu amalụgo na-adị egbu a na-egbu onye deli buru a na nọ nọzinụ n'afụfụ o nwere ife ọkụ ga-eme ite ọ na ajụjụ ka mụ na dunu Chief Aloysius Nnamdi ike kwụ ọnụ Bishop one of Ozubolodo ebughalịsị adọba na South Africa ebughalịsị adọba na Igboland ebughalịsị adọba na Igbo obodo Igube Chukwu ụzọ ife niile ga-abụ salad n'ụwa Ebube Chukwu ụzọ one of Ozubolo ọzọ Igbo ndụ onye ga-adị o ụzọ Chukwu kwalụ n'ụmụ eje mmanwụ Olisado na-ekene Chairman CEO St. Aloysius Oil and Gas Odogwu ịchọzi gbalụ mmanụ esila ọfụma ijebe na nke St. Aloysius Nigeria Limited ịlụzie ịgbalụ mmanụ ụgbọala gị ịhazie iwetule maka na fabọ kasakasi Chief Executive Officer Ike Bros Trading CC Pty na South Africa ebe Odogwu na-achọ Bishop nwanyị Ozubolodo ọkwa ịbụ founder Ebube Chukwu ụzọ Foundation Ebube Chukwu ụzọ Foundation ebe a na-enyere ụmụ ogbenye aka ndị ọrụ si na ndị ekpenta na-ebuli Ichie Aloysius Nnamdi Odogwu nwa nwike bụ ọnụ ofu onye megide
Adeloko break record n'ọsọ obodo ya ka ndị wee kpọba gị Kiki Solomon Odogwu maka na-akwụ ndị niile dị 70 years ụgwọ ọnwa n'obodo ọsọ obodo ọkwọli every month alati akpọ onye nweta alati okpula akpara ise na mgbe a na-agba egbe na South Bishop na nwunye kpọrọ ụmụ Igbo sonye ọbụla ka anyị bube Chukwu ụzọ anyị bube Chukwu ụzọ n'igwe egbe ga na Bishop kenele m lọlọ lọlọ misisi Chọmike kwu ọnụ ọjụga na waleze kwanọfọzọ obodo ọnyọma osoje menwunye Bishop eze nwanyị na South Africa ife mmekwa na Ikolisato n'ebe ọkwa ibu CEO Ike Bros Beauty Unisex Salon BTY Limited na South ndị ọma ọjụgo nwanyị bili ezi nne mụrụ Samantha Ike kwu ọnụ Ada Bishop n'ọsọ obodo ezi nne mụrụ Chinedu Ike kwu ọnụ Diọkpala Bishop n'ọsọ obodo n'ọfụ kedu maka Ubechukwu ụzọ Nwike kwu ọnụ ụmụọma Bishop ka mụ na-akpọ ndị ọma bi na South ezinụlọ Bishop jizi Jizọs ya gaa Nyakafa jibule buyalesi amadoba Iba ebuyalesi amadoba Ifa boy chusi ike wu ọnụ ebuyalesi amadoba Odogwu onwe ya ọzọ obodo ebuyalesi amadoba Bishop n'ọzọ ebuyalesi amadoba Olisato Neke ebuyalesi amadoba Eso mọgọ ebuyalesi amadoba ezigbo dị na nweze nwaanyị ebuyalesi amadoba Olisato Neke na-eyi ebuyalesi amadoba Kiki Solomon ebuyalesi amadoba Olisato Neke ebuyalesi amadoba ebuyalesi amadoba Ojimote mogolu mekene yo ebuyalesi amadoba Bishop Mozu bụrụ onye ego bịa Yezi nwa Jizọs ebuyalesi amadoba Ozigbo ndụ Odogwu ebuyalesi amadoba Olisato onye nwe egwu ebule egede chebe Ajeke na onye Chimeleze n'ọzọ obodo ezi oyi Bishop bịa Chief Christian Oruche Chief Martin na Maloti one of ọzọ obodo gburugburu Odogwu eze Chineme akwa egwu ọdụrụ ọgba ụtọ nwa na South Africa Olisato onye nwe egwu ekene Managing Director Obun Global Communication CC ọkwa ibu Director Obun Global Saloon na South Africa Managing Director Exchange Investment Electronics na Port Harcourt ke na chozelu nwa Mmanwụ Olisato n'ogwuchale Ifemena Johnson ume Chifu nwa Chinemelu ezi oyi Bishop n'ọzọ obodo Binidi bịa na mmanwụ ekele egwu Chairman CEO Finidi Johnsano Korea Service anyị mesịrị malụ na onye tinyelu n'ibu na nnata nnọga bụ woto ibu niile unu na-ebu busarịbọ maka na dị amaka ọkwa na South ke na jo Odogwu Olisato onye egwu ekene ọkwa ngị bụ chairman Agwata Improvement Union na South Africa
udogwu negade ifemena ifinidi ọkwa ibu deputy president Anambra State Association na South Africa mmanwụ egwu na-ekene udogwu bịa ili mezo yi bishọp onyoma ekene nyoma alụike ekene agụ ekene karịa ekene ọbụlụ demedeme alụọma musik entertainment ebube chukwu ụzọ n'ọsue isi mụ kenezie ndị ọga na South ka mụ kene bishọp n'ọsụ obolo ka mụ kene ndị fanya na-atụ alụ maka na fagwu ebuyalịsị amadọba ọgbọ a ga-egbe ma o gburu onye ebuyalịsị amadọba egwu eyi mma ma o gburu onye ebuyalịsị amadọba akpụọ ya ọgwụ ma o metụrụ onye ebuyalịsị amadọba ebuyalịsị amadọba ebuyalịsị amadọba enye poizin ma o gburu onye ebuyalịsị amadọba amaghị ube ma o gburu onye ebuyalịsị amadọba agbaghị egbe ma o gburu onye ebuyalịsị amadọba ebuyalịsị amadọba oyimo ebuyalịsị amadọba igwe ndubisi oyoro bịa agụjegwe n'ụmụchieze na-egade igwe na-enye ndị igwe nni na South Africa nwoke mara mma nwanyị ka mụ na kpọnegwu m igwe Limpopo n'Ibodogwu ala ha ji na-achịlefi ọnụ na-ekwuru ụmụ Igbo na South Africa igwe top 10 n'iso na first 11 n'Odogwu maka na inwela anya eji afụ ụzọ n'ime mmụọ n'igwe ebuyalịsị amadọba igwe Limpopo kenezieli m lọlọ misisi ugezere utu Chidebere yọrọ nwanyị ọma nwanyị mali mmaluo n'eze ezigbo nwunye igwe Limpopo na South Olisado kainaba na Nnedo na Nnewi ka njeke n'ogbotogbo nwa na Nnewi Honorable Chief Chukwuebuka Nriamanigade Chinemeze izizi na Nnewi Ogbuefi n'Ukefi Ekwuemenada Mary's Friends Club Odogwunu Udonsu Trading CC na South Africa na Cape Town bụ ebe na-achụlaka okirikiri ka a na-agwụ ukwu ose Odogwunu kalili Odogwunu ka nna bagụleri n'ebe anyị ka njekene nwanne Fada Tazi ifemena nwanne nke m na nwanne tọrọ nwanne kọnarị anya n'ime ufu ọbala bụ ofu elili mmọnwụ nọ n'ebe ifemena High Chief Ndidi Jasi ebo ha akwa igilike ego wa n'ọfụ Aguleri Olisado onye nwe egwu ekene afụ nwa echeta nne ya okwute oyibo nke izizi na Senegal Jasi nwebo ha ezigbo onye owoloye n'Ivita Aguleri Odogwu ọkwa gị bụ CEO Charlie West Africa Limited importer and exporter machine parts and motorcycle importer Charlie kenezieli m lọlọ Mrs. Chinyere ebo ha
isi eze na-ese okwu Adamalima na Guleri ezi nne mụrụ ka nsi yọ Chukwu ka nsi yọ Jizọs nwe bụ ha ezi nne mụrụ Chikanso Jizọs Kanso ife wedele mma umwe bụ ha onunu gade ndị bakụ igiligi ego na Guleri amaka jasi nwe bụ ha ọkwụsị m kenelu gị nne na nna gị o mekpele fakpelu mgbe ọgbajuru dọlụ galaga na ndụmọdụ fanyele gị n'elu ụwa makakwa nkọreji fa wetele gị bụsara mbọ ife mena chifu chasi nwa wee bụ ha ọka o buru ụzọ wanọfa Guleri odogwu igiligi ego nwa isi keneyi ife mena mama Chief Mrs. Dorothy Chukwuto ebo ha aka Okechukwu n'ibe esi nne m lakụ igiligi ego na Guleri ndidi chasi nwanne m onye nwe ekwusi gị golibe maka na mgbe ọ gbaju tolu na ndị oyi gbara ọsọ na ndị niile nyere aka n'afọ agbara ọsọ mana chali mesili tulu ugo naba n'aka ndị wee kpọtali ebu ya lesia ma dọba na agbosu dị n'ogbe na fanta nọ n'ụla ọgba ga-egbe ma o gburu ebu ya lesia ma dọba egwu eyi mma ma o gburu ebu ya lesia ma dọba akwụọ ya ọgwụ ma ọ metụrụ ebu ya lesia ma dọba ebu ya lesia ma dọba ebu ya lesia ma dọba enye poison ma o gburu ebu ya lesia ma dọba amaghị ube ma o gburu ebu ya lesia ma dọba agbaghị egbe ma o gburu ebu ya lesia ma dọba ebu ya lesia ma dọba oyimo ebu ya lesia ma dọba egwu ma na-agbazi ropue ọ bụ onye ka mụ na-atụ ịgba na-ekwuru onye ebula ebu n'iru okwu ha chifuli onye adị aka Chukwu ụzọ bụ odogwu ọzọ chinyelu nwa ndị Igbo landị ka nnọkpọ Chief Ogbuefi Akudi n'obi ọgaranya anyị Chief Ugo na-abọ eze ọmọgọ bịa odogwu jele Israel na Tel Aviv wee bulike nnata eze oyimo nekade eze ndị nkọnụ ma jụrụ Prince Ugo na-abụ n'ime ohere egwu onye Ọkịja ya gaghị ilo Olisado Ogbuefi onibu ebu ya lesia ma dọba keneli m lọlọ ya Ogbuefi lọlọ Mrs. Ifeoma ụzọ bụ ọmalịcha oche eze nwanyị ezi nne mụrụ Princess Jessica Chomụzọ ezi nne mụrụ Prince Powell Izuchukwu eze nnya nkọnụ ma jụrụ ndị ohere egwu Ọkịja n'ụlọ gadele m Olisado na-ekene ife na Honorable Michael Uchenna Chọchila dị eme aka Chinemeze na Nioba webute ọkọra na South Africa member na Conference Friends Club International member of Ezuo Development na Nioba webute ọkọra na South Africa webute ọkọra n'Igbo land obute obunata n'ụlọ ya nwanne ya odogwu nwanyị ụmụagụ na Nioba Chief Engineer Prince Chukwudọdụmegwu odogwu akpụrụka nọsue ikenga ndị ụmụọka ji dị ebube asaa n'elu asaa na ndị odogwu bara uru na South ka nna bọ ikenga na onye na-amanye ọjị na-amanye onwe ya odogwu nwanne ibu ebu ya lesia ma dọba Olisado onye nwe egwu ekene yo ife mena nwanne m
Chief Dominic Igbanugo onye ọma gbọmbi na malaria nwati na-emeli onye agụleri ototo gbọmbi onumekene odogwu nwanyị ụmụara ọnwa agụleri ototo gbọmbi ka mụ na-akpọ egwu ya lesi agọba agụleri nwanne m ọgba ga-egbe ma o gburu onye egwu ya lisi ama dọba egwu eyi mma ma o gburu onye egwu ya lisi ama dọba kpakwuo ya ọgwụ ma o metụrụ onye egwu ya lisi ama dọba egwu ya lisi ama dọba egwu ya lisi ama dọba enye poison ma o gburu onye egwu ya lisi ama dọba amaghị ube ma o gburu onye egwu ya lisi ama dọba agbaghị egbe ma o gburu onye egwu ya lisi ama dọba egwu ya lisi ama dọba oyimo egwu ya lesi amadọba